Good morning, good afternoon, and good evening, depending on the time zone. My name is Mazi-UC. If it is the first time you are joining me, welcome to my Facebook page and subscribe on my YouTube page and follow me up. On today's scenario, we have to talk about the issue called in Igbo language ekpe. Ọ bụrụ na asụsụ bekee ọ bụrụ nwunye. Ekpe bụ ife dịbalụ ọkpụtọrọkpụ before amụ anyị n'elu ụwa. Ekpe mara mma, ọ bụ n'ife si n'aka nna nna anyị fa wee rute anyị aka. Ka ife bụ ekpe bụ ife nna na ife nweta ya niile nke onwe n'elu ụwa nke a ka ọ na-ekere ụmụ ya niile. Ọ bụ na di mbụ unu maọbụ nna mụtara ụmụ achọ ịga ife because n'ihi na anyị kwenyere na mmadụ anaghị anwụcha n'ọdịnala na omenala Igbo. Ọ na-akpọkwu ụmụ fa niile, ma ndị nọ n'ugwu ma ndị nọ n'ọdịda ma ndị nọ n'ọwụwa anyanwụ, kpọkwue fa niile si fa na ọ chọrọ ịfụ fa niile. Mgbe fa niile batara, o mee gịnị? Ọ kọwalụfụ ụfọdụ ife dị omimi nke fa matara since amụrụ fa, wee jikọọ fa kpere fa ekpere ma kekwarụziere fa ekpe. Ka ife bụ ekpe bụ ife nna nwere n'aka onwe ya, ife o ji wee biri n'elu ụwa nke a dịka ana ikere ụmụ ya niile ndị nwoke ana kesiere fa ana obi, onye ọbụla ma ebe a na obi ya dị. Ka m gwakwa gị na nwaanyị a na-akwa eketa ana na be nna ya, kama na ọ bụ na ezinụlọ nwere ọtụtụ ubi dị iche iche, nwee ọtụtụ mkpụrụ akụmakụ dị iche iche, ụmụ nwanyị a na-asịkwa ngwa nne na-ahụ ube na-eburu akwụ a tupu ma oge iji anụ di. O mekwara ndị na-emekwa na ọ bụ na nwaanyị ụmụ fa nụ adị fa gakwa na-abịa ewerekwa ife na be nna fa. Ekpe mara ezigbo mma bụ ife sọrọ ezigbo ụsọ. Onye a bụ na nna kechaa ekpe, udo tọrọ atọ enwe ike ịdị n'ezi ahụ. Ọ bụ na ụmụazị etonite chọọ ime ife, onye ọbụla amatago ebe ana obi ya dị, o jee na ana obi eme gịnị wee mewe ya bụ ife o kwesịrị ime. Ọ bụ na ịbụ onye nne ị na-anụ okwu a, ọ bụ na ịbụ onye nna, ọ bụ na ịbụ nwa ikorobịa maọbụ nwa agbọghọbịa, ife nna agwa gị ka ị tụsara m ozi a because ozi a dị omimi, dị ozigbote mkpa rie nne. Ọ bụ ife anyị ji were akọwara ndị mmadụ ọdịbendị na omenala ndị. Ụfọdụ ndị mmadụ na-akpọ m na-asị m na ọ bụrụ na nna kechie ekpe wee gawa ife na ụmụ ọ mụtara eji ekarịkwa ya bụ ife nna agwa gị n'ụbọchị taa bụ ọ bụrụ na nna kee ekpe mana o keghị n'ụzọ ọ ga-esi were masị ụmụ ya, ọ bụrụ na ọ gawa ife ụmụ ya na-eme gị na-ekegharịkwa ya bụ ife. So na ụmụ ya na-ekegharịkwa ya bụ ife, na ọ bụrụ na nna eketeghị ya bụ ife ka o nwee ike ịdịrị onye ukwu mma, dịrị onye nta mma, ka udo tọrọ atọ nwee ike ịdị n'ezinụlọ, ka mwute na mmekọrịta nwanne nwee ike ịdịnụ. N'ihi na ọ bụ na ekpe eketechara ekpe ahụ, ọ bụrụ ezinụlọ enweghị udo, ife ike na ife anya mmiri na-adịkwa n'isi ezinụlọ. N'ihi na onye ukwu ga-achọ ka o megide onye nta, onye nta achọ ka o megide onye ukwu, n'ihi na ọ bụ ya bụ ife na-eweta ezinụlọ adịrọ n'otu.
ike ekpe dị ezigbote mkpa rie nne. Onye ka eme n'asụsụ bekee degharịa ya si na ọ bụ ewi, mana oge bụrụ ma gbuo, ọ bụ nna bụ ife na-akpọkọ ụmụfa ka erufe ekpe before ọ gaba ife. So ka ife iche na ike ekpe pụtara n'omenala na ọdịnala Igbo, ịmatara ya bụ ife ka nke a bụ mbụ ị na-anụfuke ya bụ ife. Ngwa jụọ ajụmajụ ma jụkwa ese mata ya bụ ife ọ na-adị n'ọdịnala na omenala ndị dịka nke ndị be unu, ma gwakwazie m ife a gwara gị n'ụsa na akara edemede. Mana ife m chọrọ ịyọ gị biko ka ịtụsara m ozi a ma sisa ozi a ka ọ gaa mba niile dị iche iche maka mweta ọdịnala na omenala nke ndị na ọdịbendị na ndị Igbo niile. Ndị be anyị, asị m ka m kwụsịkwa ebe a. Onye amụ na ngwọ na nkwụ na-abịa nke onye chiri na zere ebe bere ugo bele nke si ibe ya ebere ka nkukwa ya. Anyị si na oyi adịrị oke afọ na mma, dịrị oke eke na mma, dịrị mgbe oye na mma, dịrị onye ọbụla na mma, ka ife nlite na ife nketa nke anyị ji wee bịa n'elu ụwa nke a ka anyị ritecha ya n'uzu bifo ya wee nara be chi anyị. Anyị na m asị na agazienụ ndị be anyị ka emesianụ.